You more can laugh. For the back. Oh, no one who would not. I come below. Good even them will buy a man. That time what I like. Is there any work on a household dog? I don't got 2 million. I'm only more got 2 million. No more room on the whole dog. No one got what dog. Yeah, you will listen. Go 2 years you will leave. I am. There's a tiger. I can't walk about you. I did look at it. What is style for the line? I don't want to style a million. It's an only as a mother. And I see what you like to. I can't get one watching a ballot. Simono can have you much is a woman. Whenever Laguanuka Boniface, what the pastor? What does he will look at it? Taganagan. I am born up again. Oh, my God. What a book. More up again. Is that from one body? Woman, look at I got it. Woman, look at yours. Woman, look at it. Under. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. Oh, we will Fumbola will be Fuganaku. Fumbola will be Fuganaku. India will. Under. Why India? Is that here? Why India? Why don't they go back? I wouldn't do your cat I got the one of you. I just see 5 for that. 5 for Kajan is a mother. You're much lost, what? What you mean? Don't you want to have a follow? No, is it on that last go? This is last go. I want to camera. Maloka Galino. I want to camera. You don't know what to do. Is it Maloka Galino? That's not going. The Mexico, I want you. I want to follow. The Mexico, I want you. I want to follow. The Mexico, I want to follow. The Mexico. Yeah, so I'm Bolo. Come on, Mogu Kaji. I'm a living more by a home. As a woman, I don't them more. As a woman, I go. Aye. It's a many would and don't want to relate. Oye Bulu want to go in there. It's an agu combo. Emma Nebuno Nasu, chicken oil at the apple. You see where you go. Why am Mona? Okay. You can't be a good or wash. I don't know good or wash. I know you to know wash. It's my family gone down even. Why am Mona? Okay. We can watch a wine.
ibe kesila ni ba ebe ahụ gidi ebe ahụ gidi ya mụ 100,000 iye mere so mọ ayi eze mmanwụ na abọgụ mbọsị ndị alegu n'ibe gị ileli nwala agwara m na nwaanyị igwe na mmiri ezoro chacha ozo na Delta steeti ma o luru ebe anyị nọ ozo na gareji ụgbọelu ma o ruru ebe anyị nọ odogwu ọgwụ iji ekwe ya ewu onye ọzọ isi ka nkọwa lọrọ niile onye akpọrọ bụ onye a na-agwa ebe a ibili ibi ya na-aga na onye na-agba ọbụ onye a na-agwa onye ọzọ bụrụsi ụgwọ ahụha ibili ibi ya na-aga na 5 months eze na ịkwụrụ ụgwọ ọ gwara ihe ime na-ekwu ibe ojii meele gị ọgọ ya ka ị na-ekwu iji meele gị ọgọ gị na-ekwu ihe eliri amara alili gwude ọ na-ahụ anyị taa anyị adị abụzi ya agba ọrụ ogwu ọnda ndị mmụọ bụ agụ onye nwere ntọ onye chedo onye nwere ntị ya nụkwa dalụnị ndị anọ m niile asị achọ m ka ngwa ụlọ okwu na ọnwụ nwụrụ ibe a ọ bụrụ obi Chukwu na o nwere ibe dị ngana ka ngwuo ya anya unu emotu ka nna ya na ajọ nga unu emotu ọ ga-akpọtụ eze eziokwu ga-apụta lele ibe mere ibe eze na-adọ nga ibe a bụ ịdọ nga eze ka nye unu emotu ibe lili ọ ga-alacha ọbịa ibe lili ga-alacha ibe lili ga-alacha eji m aja na igwe onye aja na igwe onye sịrị na mụkwu ọna onye si na mụkwu aja na eju ọrụ m onye eji onye ekwu eziokwu ebi a ga-eto ogologo onye tụlasị jiri ya aja na ejide onye tụlasị ebe ọnwụ na-enwere ya yaba ọnwụ na-enwere ya anara ọnwụ ya yaba ọnwụ na-enwere ya anara ọnwụ ya ji gbara nwata na ọnwa na ọnwụ ya ji gbara nwata na ọnwa na ọnwụ ya ji gbara nwata na ọnwụ na-enwere ya anara ọnwụ ya ji gbara nwata ọnwụ na-enwere ya biko nụ anyị ma chịkwa na ụmụnne anyị tọ nwụrụ anwụ ichiri ya nyanaba n'ọlụ a maka emesi mmụọ balisha ajụ gasị ahụ anyị ama chịkwa na ụmụnne anyị tọ nwụrụ anwụ anyị ama chi na-ala mmanya anyị ga na-ala mmanya maka na mmanya ka eji agwa ya nwụrụ anwụ ti adịkọ onye akwụ odogwu ọnda onye akwụ enwe aba amụọla ụzọ isi welu gobiala eze na egwu niile abụrụ ịna na egwu dị n'iche walọ mmọnwụ isi welu ugo demme eze demme gene kene mmụọ iwoliwo akali ọkẹ ẹkẹjì pọngi bụ mmụọ aka abịa ebe ka o nwere okwu ịgwara ya bịa eze nọ n'okwu ewutere ụgwọ akpọzi onye ije ọ na-amara na ije dị ahụhụ
ụgwọ agbozi onye ije ọ na-amara na ije dị ahụ ịbịa n'ime ana m onye kpụrụ bụlọkụ ka ọ hụwa ụlọ ọ ga-ayọ ya bụlọkụ ọ bụ na ewe anyị ị ga-ayọ ya n'ịwara iruolu ije ị ga-ayọ ya n'iruli ije eji iruzie doki ebe ọ ga onye si n'ọdụ isi ọma ịnwa anwa mee ya ebibe na-akọwa ebe ụfọdụ ji kpata ego nnabata chi ọ dịrị isi ibi n'obodo kpata ego ọ dịrị isi ịnọdụ n'obodo menwe ebe na ọ dịrị ọgwa isi ị ga na-awọ mbọ ị ga na-awọ mbọ ị ga na-awọ mbọ anyị ji ile ịwọ mbọ ọnụ ọbụla anabata atachi onye ga-eneta obodo anyị anya isi gwere ugotulu nwata bụrụ agụ n'oge ebu ilo ilo dị na-akpụnye ekwunye nwata ihe ka na-abụ agụ ọnwa ọrụ ezi ọgbara nwanne gị amụọ mmiri onye akụbara nwanne gị amụọ mmiri ihe bụ akwamozu ọkọlọbịa ejiri m ego wee bịa mgbe ejiri ego wee bịa ọnda onye akụ na ị ga-emeriri iwe kasị ụmụ obi ike ebe hụ ma nọ ike ebe nọ ike ebe mmanwụ na-abọ gị ike ebe hụ ma nọ ọ bụ na ọ bụ ọgwụ keji ama na ihe ndị mmụọ ba ya emewo ezi ọgwụgbo mmadụ eto ndị mmụọ ka eze na owu obodo ya gwụ ayi odogwu bụti ike ya eze omeli bụti ike nụ a ndị ọnwụnwa bịali leti onye gburu nwa agụ ego lele eze na-agụ jekọ mbọ ịma na ebunu na-asụ chiki n'ọya bịa ọgụ isi gwu elu go bịa wawa ya mmanwụ na-akpọ gị dịka ji bi egwu n'ọgwụ asị abịara m egwu n'ọgwụ asị ana m yutu n'ọgwụ asị eji m akpamụlụ ego na n'ime wawa ya mmanwụ na-akpọ gị onye ka nwa eze nwanyị ibe ka esi na anịba ebe ahụ gị dị ebe ahụ gị dị ya ụwa nakwa 100,000 iyi emere nso ụmụ eze mmanwụ na-agba ọkụ mbọsị ndị ala egwu n'ibe gị ileli nwala agwara m na nwaanyị igwe na mmiri ezoro chacha ozo na Delta steeti ma o luru ebe anyị nọ ozo na gareji ụgbọelu ma o luru ebe anyị nọ odogwu ọgwụ iji ekwe ya ewu onye ọzọ isi ka nkọwa lọrọ niile onye akpọrọ bụ onye a na-agwa ebe a ibili ibi ya na-aga na onye na-agba ọbụ onye a na-agwa onye ọzọ bụrụsi ụgwọ ọwa ibili ibi ya na-aga na Patmos eze na ịkwụrụ ụgwọ ọ gwara ihe ime na-ekwu ibe ojii meele gị ọgọ ya ka ị na-ekwu iji meele gị ọgọ gị na-ewu ihe eliri amara alili gwute ọ na-ahụ anyị taa anyị adị abụzi ya agba ọrụ egwu ndị mmụọ bụ agụ onye nwere njọ onye chedo onye nwere ji ya nụkwa dalụnị ndị ana m niile asị achọ m ka ngwa ụlọ okwu na ọnwụ nwụrụ ibe a
bụrụ obi Chukwu o nwere ibe dị ngana ka ngwụ ya anya unu emotu ka nna ya na ajọ nga unu emotu ọ ga-akpọtụ eze eziokwu ga-apụta lele ibe mere ibe eze na-adọ nga ibe a bụ ịdọ nga eze ka nye unu emotu ibe lili ọ ga-alacha ọbịa ibe lili ga-alacha ibe lili ga-alacha eji m aja na igwe onye sịrị na mụkwu ọna onye si na mụkwu aja na eji ọrụ m onye eji onye ekwu eziokwu ebi a ga-eto ogologo onye tụlasị jiri ya aja na ejide onye tụlasị ebe ọnwụ na nwere ya yaba hunde wore anara hoya yaba hunde wore anara hoya je kono wanda na o wana wala hoya je mala wanda no o wana wala hoya je mala wanda no hunde wore anara hoya je mala wanda hunde wore because I much when I'm on night on now. It's in here. None of an all one. Okay, Mr. Mobilisha. I drug us here. I got much work. Come on night on now. I got much in Alamaya. I got Alamaya. I don't mind getting a well now. Here we go. Onye akụ odogwu ọnda onye akụ enwe aba amụọla ụzọ isi welu bobiala eze na-egwu niile abụrụ ịna na-egwu dị n'iche walọ mmọnwụ isi welu ugo demme eze demme gene mmụọ iwoliwo akali ọkẹ ẹkẹjì pọnmi mo mọ abẹ abẹ tó wò lógún ìwà lọyà mi èdè mi lógún èwò tẹlẹ ụgbọ akpọsi onye ije ọ na-amara na ije dị ahụ ụgbọ akpọsi onye ije ọ na-amara na ije dị ahụ ịbịa n'ime ana m onye kpụrụ bụlọkụ ka ọ hụwa ụlọ ọ ga-ayọ ya bụlọkụ ọ bụ na ewe anyị ị ga-ayọ ya n'ịwara iruole ije ị ga-ayọ ya n'irule ije ezi iruzie doki ebe ọ gaghị onye si n'ọdụ isi ọma ịnwa mee ya ebibe na-akọwa ebe ụfọdụ ji kpata ego nabatachi ọ dịrị isi ibi n'obodo kpata ego ọ dịrị isi ịnọdụ n'obodo menwe ebe na ọ dịrị ọgwa isi ị ga na-awọ mbọ anyị ji ile ịwọ mbọ ọnụ ọbụla anabatachi onye ga-eneta obodo anyị anya isi were ugotulu nwata bụla agụ n'oge ebu ilo dị na-akpụnye nwata yome ka na-abụ agụ ọnwabọrị ezi ọgbara nwanne gị amụọ mmiri onye akụbara nwanne gị amụọ mmiri ihe bụ akwamozu ọkọlọbịa ejiri m ego wee bịa mgbe ejiri ego wee bịa ọnda onye akụ na ị ga-emerịrị iwe kasị onwe obi ike ebe hụ mana ike ebe nọ
Ijebe mmọnwụ na-akpọ gị. Ijebe nwe ụmụ na